Nollywood ya dịrị mma, anyị Igbo niile ya dịrị mma, na Biafra ya dịrị mma. Anyị niile Biafra ma Biafra nke abụọ nke ndị na-ana mmadụ ife n'ike. Anyị niile bụ Biafra ma Biafra nke abụọ nke ndị na-ana mmadụ ife n'ike. Ụtụtụ ọma Igbo ọma ndị njem ọnụ. Ana m ekene nwoke na-ekene nwaanyị, ọkụ na-enye ife na-ekene ọnụ. Ụtụtụ ọma na ana m ekene onye ọbụla. Nke echiri ya zelu. Ekwuru m ọnụ wụrụ akpa onye ọ na-akọbe nke na-agụ. Ọnụ wụrụ akpa onye ọ na-akọbe ọnụ ya na ngụ. O nwere awụzọ kpọtanta ya afọ, o nwere nkapị bikwa ya ọnụ. O nwere awụzọ kpọtanta ya afọ, o nwere nkapị bikwa ya ọnụ. Ampasman ọkụ na-enye ife n'Ọlifte m na-ekwu. Kama ememe nke omenanya ọha ya afịa ọmụmụ egbungwu mmanya madụ nke ọchụ nwa ọkọghị nwada nwa ọkọghị nwe ọsọ. Ekwere m o nwere awụzọ kpọtanta ya afọ, o nwere nkapị bie ya ọnụ. Hello Biafrans, welcome to Magnetic Chicks TV. Good morning, good afternoon, good evening, depending on your time zone. Today being 6th of August 2025, live and direct from Biafran land, we are bringing this news in details to you. This man called Man from Orifte, Anambra State, who happens to be a native doctor, a Dibia, has been contacted and recruited into Ebubeagu by the governor of Anambra State, Mr. Soludo. He contacted this man and gave this man a commander in Ebubeagu. Although some allege that this man called Man has been into criminality for a very long time, that he has been into KP, that is kidnapping, and some other vices that is not good according to them, or they say that this man has been into for a very long time, but he is a strong native doctor. And then Soludo contacted him and gave him this job of becoming a commander in Ebubeagu. But one thing I learned about this man here is that this man believed in Biafra. He called himself a Biafran man. He said that he believed in Biafra. Though according to him that his own part of Biafra is not the people that collect things forcefully from people. So I don't actually know what he meant by that. But the fact remains here is that a new commander has come up again in Anambra State. But do you think that he's going to work against the Biafran Liberation Army, or is he going to work straightly like protecting the town against the Fulani herdsmen or any other maybe wrong vices like kidnapping or just normal security? Which one is he going to work? That is the question here. Ụtụtụ ọma Igbo ọma ndị njem ọnụ. Ana m ekene nwoke na-ekene nwaanyị, ọkụ na-enye ife na-ekene ọnụ. Ụtụtụ ọma na ana m ekene onye ọbụla. Nke echiri ya zelu. Ekwuru m ọnụ wụrụ akpa onye ọ na-akọbe nke na-agụ. Ọnụ wụrụ akpa onye ọ na-akọbe ọnụ ya na ngụ. O nwere awụzọ kpọtanta ya afọ, o nwere nkapị bikwa ya ọnụ. O nwere awụzọ kpọtanta ya afọ, o nwere nkapị bikwa ya ọnụ. Ampasman ọkụ na-enye ife n'Ọlifte m na-ekwu. Kama ememe nke omenanya ọha ya afịa ọmụmụ egbungwu mmanya madụ nke ọchụ nwa ọkọghị nwada nwa ọkọghị nwe ọsọ. Ekwere m o nwere awụzọ kpọtanta ya afọ, o nwere nkapị bie ya ọnụ. O nwere awụzọ kpọtanta ya afọ, o nwere nkapị bikwa ya ọnụ. Ọkụ na-enye ife n'Ọlifte m na-ekwu. O nwere awụzọ kpọtanta ya afọ, o nwere nkapị bie ya ọnụ. Ampasman ọkụ na-enye ife m na-ekwu. Egwuregwu adịrọ n'iru ọrụ. Igbo bụ Igbo, ndị ọma ndị ọma ndị ụmụ nze mmụọ ọzọ. Ndị isichara ọgwụ. Ka m fụrụ na ụfọdụ ndị na-arụ adịchara ọkwa. Nwere onye ahụ dị. Ma mmụma mmadụ nwere onye ahụ dị. O nwere ndị ala okwu na awụ. Onye ndị ala anya ukwu na awụ. Ana m eri isi ọgwụ. Ọsọsọ ndị kemis ma eme isi ọgwụ, ma mpasị ma eme isi ọgwụ. Ọsọsọ kemis ma eme isi ọgwụ, ma eme isi kwa. Ghọtago? As I miss the medicine, I'm my cousin. And I'll blow overdose. I'm my miss. Gongo na ngongo. I want to get nature when the mother chibolo. I can any for if I'm money. You won't mind your money, boom, the more they can acquire money of no can any for you.
Happy birthday to morning on a bed. Morning on a bed, never birthday. Moko for the birthday. Happy birthday for morning on a bed. My mom came on one. Everyone will you echo for all my spirits. Ekenemu wine. Ekunamo mokona misi ogu no so ndeke misi misi mpass man na misi ngongo na ngongo. So onwe na wozo potata ya fonwe nka pibi kwa yo. Kwa no yen na ya jisike. Se Mana ko menjo na ko na. Bundo manje morning mo bunze mo ozo akuna enyi fe na lift o mo na eku. Eku na ko yen na ya jisike. Na man ka mo jisike na man ka o ya jisike fu mbusa na ba wo fu aka. And if you couldn't even know what you're going to do, I'm not going to go. But you walk away, when I don't walk away, one was. He said, I'm going to go with me. I want to go office. I'm going to answer, but I'm going to have to leave you if you put body go collect her. Chukwu kada na do bia no no mama. Ifo na chukwu adro ni me ma no de mo di so kunu enyi kan mo na eku. Mo ifo na nga mti no nko no. Onye okwu nya kike ya abu. After go kono raputa no na ka ofo. One thing more skill ma fifi ya budu nwoke. After go after no na ka ofo. One thing more skill ma fifi ya budu nwoke. Tugo egwu ya anwu. Zobe ya anwu. Munu na ya nwara anwu n'enu ụwa kama na nke ọ bụ na imeta na chi ya wuri gbadebe ndị niile na-apụta na online na-eti mkpu na-akwara akwara enyochacha afọ enyocha ọbụrụ ndị afa na-etiri mkpu nwere ike njọ ndị ahụ aka nketa njọ ọfa nwa aka nke ndị ahụ mana ọ ya pụta tie okokoko ọkụ onye asị wee eme mana o debere njọ nke n'okpuru bed onye zobe njọ ya onye ekwu nke mmadụ I'm going to come and I'm going to enjoy the Kunkaman. Come and organize a Bunkamogami, a Moon Melo. Ogomaya Bulocomo. Come on, surprise me, Bull Mother Balancia Balada. Surprise me, Bull Mother Balancia Balada. Ogomaya Bull come over me, a Moon Melo. He said, open come over, we are William Wagner. I said, what you say now? Why do you think? Chukwe Chukumonyo can only came. Eku na na eme mana na kpochukwa na eme nje na kpochukwa onye na-azụ ife mmadụ na-eji aka na abazu mana mgbe o ruze no na mmadụ onye nwe ife ọkụ na-enye ife na ọrụ ife m na-ekwu mgbe ọ na mampas man na afio mgbe ọ na mampas man na afio mampas man na elu mampas man na ọ bụ ka njọ nke m ka nke njọ ndị nke ọzọ mana enechakwa ngwe mampas man bụ ka asịsị aka na nsị asịrọkwa nsị efe na ajụ kama ị na-emekwa mmemme nke dị mma Bemu bu no ana agwo ndu udi puru udi kada na iburu nke ojo da vangu no ya agwo kuma ni se ha na ka odumma mmeme wu ya melu ngia kada ka ije ku ekpomgbo n'ihu akwo gbasara ọrụ m so far as ọ bụ ndụ ka m eme ka m na-eme o ti aka na udi ọza vangu na mama da eme kuna yi fe mu na ekwu o nwere awụsọ kpọtata ya afọ o nwere nkapụ bipụ ya ọnụ ọ na nke onye na-eme ha jisi ike ife ọbụla ị na-eme n'ụwa jisi ike ọkụ na-enye ife mụ na-ekwu ife ọbụla ị na-eme n'ụwa jisi ike ụfọdụ ji ekpuchie njọ nke fa na bọket na-ekwu nke onye ọzọ anyị ejikwana mgbanwe wee ghara ọgụ anyị eji mgbanwe wee ghara ọgụ o nwere onye amara afa m na-ekpo ya ma ọ mee o nwere onye amara afa m na-ekpo ya dadị ọkụ na-enye ife na ọrụ ife o nwere ife m bịara ka ngwa ụmụ Igbo onwere ife na-ese abụrụ ego sọsọ ego na-ese sọsọ ego egbuo na ama ka onye na-ese okwu ife na-ese na-ejekọrịta na-ekeghị ọfụma sọsọ ego na-ese mana onwere ka ada adịrọ onye mara ebe ọ wụrụ ahụ jite akwa mara ebe wụrụ ahụ ijechiri akwa o mewu nke m
Because you know what has been trendy right now in Biafran land, especially in Southeast. The governors are using our brothers to fight. That is, brothers fighting against brothers. Because this one will be working for the government under the name of Soludo'S or Ebubeagu. While the other party will be under the Biafran Liberation Army, Biafran Resistance Force, Biafran Defense Force, protecting the Biafran land, and believed in the reinstauration of full nation called Biafra, while his brother is working for the government under Ebubeagu. It's where you now see brothers fighting themselves, buying themselves for nothing's sake. So the new sheriff is in town now. Ma dujem de yenso kama je no ba na dujem na yenso ko na dujem adule na so wa ya aduro dujem de yenso ma adoba musa abisi agba afọ mi aro se nde kuri ife mmadu awu Soko aro se nde kuri ife mmadu awu mangu wa na mana we kpuchie nje na bucket onye ekwu nke onye ọzọ mana njo nke ọra kwa na nso because there is a law of karma. There is a law of karma. Oh my boys, you couldn't go ya duo. Yamananago. Sopo. King ga wala da kuna ji. Kuna yin ife mo na ekwu. Ekwu mo nwere awuzo kpọnata ya fo nwere kapi bikwa ya ọnụ. Mana mo gwara nnọọ nwere ụmụ mmụọ na-emesi bad day taa. Amana mmụọ gbaara mere bad day. Mona Lord, my body, Mary birthday. When I say happy birthday to all my spirits, you don't know how. You say, you don't mind your money, you lose the mother. When you are not from one mother, not a Giana. For I know good think about no boom conoso. The boom, but I'm more okay. One of such good money in a boom. The boom, but I'm more okay. Mana onye metakwa nke mmụọ ya digbo mmụọ gbuo ya o. Mmụọ na-aba na rugi ife. So no nwere ife ime. O nwere ife ime ndị nọ n'azụ nwere ife mewu. Spirit so nwere ife mewu. Mko ndị na-apụ ife n'aka ike. Ndị na-apụ ife n'anya chaga chaga. Ndị na-apụrụ mmadụ ife n'oji ego. Ndị na-agba mmadụ ọkụka n'ụdị kwụrụ ụdị. O nwere ife ihe emenwu. Ilesi anya hapụ ya. Iwe ka ka rapụrụ ndị so n'azụ rapụrụ ya. Mana ife na-ekwu na onye ọbụla bụ onye na-watch man pass man ọkụ na-enye ife na ọrụ ifite. Ọfọ na-agụrụ onye ọbụla ị na-aga ọbụla ndụka. Ojunwa ya dị emerụ alụ. Ojunwa ya dị emerụ alụ. Ọkụ na-enye ife o nwere ife na-ekwu, fe kwuru na ojunwa ya dị emerụ alụ. Nke ọbụla ị na-emejisi ike n'ime. Mana ofu mbọsị, ọ bụrụ nke dị mma, ọ pụta ife, ọ bụrụ nke ọjọọ. Ịgbajebe sọsọ ndụ bụ isi. Onye dị ndụ ya lụkwuru ife ọma. Ụfọdụ na-asịsị kpụrụ man pass man gbuo mana ikpuchi ngo nke ọ na bọket. Ebupe njọ na ọ ama nke Kano. Ebupe njọ na ọ ama nke onye ka. Onye zobe njọ ya ọ na-ekwu nke onye ọzọ. Onye zobe njọ nke ọ na-ekwu nke onye ọzọ si gbute ka egbuo si nwụta ka egbuo mana njọ nke o juru bọket na-awụfu na ọkụ na-enye ife mụ na-ekwu. Ama atụ egwu ala nwaanyị ajadu ọ bụrụ maka di ya apụpụta na ngwe n'ọngwe. Nọ ejukwara ife gburu di ya. Na iju ife gburu di ya aka esi wesi nya bana aka esi weri eri. Oh my boss ekwu na ndụ ya duo. Unjebe ejebu ni ejebu na ba na ba ni ya na lo. Ise. Ekwu na ọfụrụ cheta nwa enwe amọzọ ya nkwa. Esi na ifu na eme nwere isi egburu isi ti onwe isi. N'ọrụ ife ya dịrị mma. Ani Igbo niile ya dịrị mma na Biafra ya dịrị mma.
anyị niile bụ Biafra ma Biafra nke abụrụ nke ndị na-ana mmadụ ife n'ike anyị niile bụ Biafra mana Biafra nke abụrụ nke ndị na-ana mmadụ ife n'ike wee na-akpọkọ ekekere ụwa na-akpọkọ obiligwe na-akpọkọ anya n'elu ụwa si ka ha rabụ onye ara wee nọrọ ebe a ekwu nnukwu onye ji wepụ nya ka onye ji wee bata onye na-echere gị ife dị mma kpọ ji ife onye na-echere gị ife ọjọọ ya bụrụ ọkụ ụzọ na kpụ ụla ọmụmụ egbu ngwu n'ebe anyị nọ na mmanya ama adụ nkọ a sị m ekekere ụwa dododo bịa ka ọjị chukwu kere enu kere ana omenelu a na-akpọ Chukwu omenala a na-akpọ Chukwu ogbu mmadụ na-akpọ Chukwu ọkpa nsị na-akpọ Chukwu ọkpa aja na-akpọ Chukwu ogbu mmadụ na-akpọ Chukwu ọzọ ndụ na-akpọ Chukwu nwere onye ala akpọ Chukwu Chukwu bụkwa n'ibu ọ bụrụ na Chukwu bụ mmadụ anyị adọsasị gị anyị ekega anya part by part mana ebe ka ị afụ ejide ya aka ọ ikuku ka ihe ejide ugboro ole ka ije n'ọta Chukwu jee nyocha ayọ o merie ịbarị ya mba ịpịara ya ịtarị ị ka na-enyekwa ya ekele mana ọ bụ ha na okwu arụsị ka ijere o mepere 1 month isi ọdụkọ na arụsị ada alụrụ ọrụ ọ bụ ha na okwu arụsị ka ije ekpe nya ga-ekpere 1 week ọlụrụ ọrụ ije juba arụsị ahụ ọ dịka ọ na ọnọrọzi ọrụ Chineke a na-ayọ ife nke afụrụ anya Chineke bụ mmụọ arụsị bụ mmụọ o merie n'ime ọzọ omelu ọ bụ na ịyọrọ mmụọ ife o merie ime ọzọ omelu gị ịma na o protektịrị ndụ gị ọ kwụrụ nọ nso elu aka ka ọgwụ ihe agba ya egbe ya pịa ya ịtarị o mekọrịchakwa isekpuru na yọọ mgbalụ ọnya ka o ji wee bụrụ ikuku ama n'ọnya Chukwu kele enu kele ana bụ ikuku ama n'ọnya so onye ọbụla nọ n'ụwa na-eche ihu na-eche azụ ka ị na-ajụ ndị azụtara n'ụlọ ọgwụ ikwukwọrọ ndị nwụrụ anwụ ka ị na-ajụ ndị azụtara ndụ n'ụlọ ọgwụ ịkọkwọrọ ndị nwụrụ anwụ onye ka a ga-agụghara ibe onye ka a mụrụ anwụ nwụrụ anwụ onye ka a mụrụ amụ dị ndụ mana ụwa na-echere ya ife a na-eche ọsọsọ nwa elu ka ịma nke mara nke ọzọ ọkụ na-enye ife n'ọrụ ifite ekwu mgbe o nwere awọ zọkpọnata ya afọ nwere nkapị bikwa ya ọnụ onye zobe njọ na bọket onye ekwu nke onye ọzọ mana o nwere ka ọ ga-ada adụrọ arụsịa ndị ekwuru ife mmadụ ya agwụ eri arụsịa ndị ekwuru ife mmadụ agwụ mana ekene m na-ekene onye ọbụla bụ nke ọbụla ị na-eme jisi ike ị na-eme nke dị mmadụ isi ike ime nke ọjọọ jisi ike mana ife nna ya ọnụ n'ụwa bụ na ife nna alụ bụ ndụ ka nna azọ iburu nke ndụ mmadụ agwụọ ngụ mana esi nnọọ nke ga-egbuo mmadụ eburu m ụzọ nyego nsi maka Chukwu ma enye ụkwọ nsi ka m nwụọ iburu nke dị mma bịa mma anọ bụ na mụ na chi mkpatara ya gwa azọ gbuo m mana iburu nọ ka igbuo mmadụ bịa bife ị ga-aga ete enye ngụ poizin nwụọ agakwana dị mma ofe krọs enye ngụ nsi tampa iti na aka ịmara ka nsi eme etara ya m nọọ ka inye onye nwa ka o wee jebe Chukwu maka Chukwu enye ngụ poizin ewe m ife ahụ mere ihe esi nye onye ahụ onye nye gbuo oru ọnụ enemy of progress ụfọdụ na-awọchị m bụ enemy of progress ndị na-achọ ka ha gbuo mmadụ ibepa na-enweghị ife ọbụla akọchasịba afọ azụ ọ bụ na akọba ife a na-afọ ịma na Facebook agbabi ebuọ mana ụfọdụ bịa ewekwa nganga nyekwafe ọsọ n'ọnọ ka iwe nganga nyefe ọsọ ba ya chọrọ ofu ebe fa ya eje wee kọkanya gị ife mana ọ nwere ka ọ ya ada adụrọ mbọsị nta ya achụri n'owere nchi. So guys, what do you think about this new security commander in Ebubeagu, man past man? Do you think that he's going to behave well, or is he going to go against the Biafra Liberation Army that is already protecting the land of Biafra? Obi unu fechara azụ fon na-achọ ndụ unu enyewu onye gị na-ebara mbi nyewuo ya onye gị na-ekọrọ ọnụ nyewuo ya taa ọ bụla ka esi eme o nwere ndị eji na beba na-akọ dị ka ife anyị kọrọ ebe na be na-enyewuo ngwu na-ebu akọrọs ọ ma geeti o kpọọ ọnụ ijeri ede si na ọka mme onye nwa nke nwa nwa efe jiri gwu na ya na-eje setụrụ ya buru ya setụrụ ya mana atụkwana nganga bịa si na ọka nyewuo ya mmebu ụzọ nyewuo ogo nwe bife ya narụ ya mbekwu afọ egbuo ogu bụrụ nwaanyị ka ofere ọrụ zụrụ nri otu okwu adịrọ mmanụ ka mgbe fendi wesi ka mpụta kwuo okwu because n'onwe ndị na-aga m ntị ka m kwuo okwu kere ife ya na-achọ ka m kwuo nwoke nwere ife ojiwe nwoke nwaanyị nwere ife ojiwe bụrụ nwaanyị onye ebupụta nke ụmụazị azụrụ afịa ịkpọsa afịa ụmụazị egolu onye kpọsa afịa ụmụazị ekwuo ya ọnụ ịkpọsa ya maket ụmụazị aplaiz ya ego ni palesịrị ego ni igwe fafa egolu so ụmụ na-ekwu so ife ọbụla onye na-eme n'ụwa ya jisi ike ị na-eme nke ọma jisi ike ị na-eme nke ọjọọ jisi ike mana ụfọdụ na-agọ n'isi nwoke n'isi nwaanyị n'ebe a bụ na ndụ anyị niile ya adụ mgbe ndị ọma njem ọnụ bụ m nze nwa ọzọ nwere ife m na-alụ ana m azọ ndụ n'udo kwuru ụdị na nke m na-emegwu nke m anya emenwụlọ isi n'ime ewepụ aka ọ bụrụ na mmadụ niile bịa na be ka m na-azọta ndụ maka na abụrụ Chukwu abụrụ m Chukwu ọ bụrụ na ndị niile bịa ka m na-azọta ndụ ọ dụbara n'ihu nna m na-afa
O nwere nke esielu m ike jewe m mba. Nlu ebe ahụ ọ mere ememe ya ọwa ọkụ anaba mmanụ ọkachukwu si wee chee na ọ bụ ọkụ n'aka ha wugo. Ụfọdụ ụlọ ọgwụ ka ị akpọrọ nwa ji ọrụ fe edere gị akwụtụ ndị ụlọ ọgwụ jee ebe ahụ maka ịlụ ụka na ọ bụrụ ụlọ ọgwụ afe were je nchọ gbagwuo ogu. A na-ede akwụkwọ transfer ụlọ ọgwụ ifugo na pe emenwule so gba mbọ je ụlọ ọgwụ ọzọ ka ọgwụ nwee ike rụọ ọrụ. Irukwa ebe ahụ ọ bakwa sendịkwa ya another place. And ị na-eji na-ayọchiwu ịda na-eje na onye ọzọ dị ọkụ na-enye ife mgbe nwunye. Ụfọdụ na-edebe njọ nke na bọket na-ekwu nke onye ọzọ ọ na ofu mbọsị nke onye agbapụ obodo afọ iru onye zobe njọ onye ekwu nke onye ọzọ. O nwere ife na-ese n'ụwa abụrụ egbuo na ama oke ka ife na-esekwanụ egbuo na ama oke mana ọkụ na-enye ife nwere ife na-ekwu ịla ka akpụchie na bọket jee huwe kọnkriti one day chukwu agha efu na-ada afụrụ anya mmụọ agha esi na-ada afụrụ anya ga-atọpụta ụwa afọ ife ị na-eme fụ na ọsụsọ nke mmadụ ka ị na-ekwu maka mana o nwere ka ọ ya adịrọ dịrọ gbasakwa aka onye ọbụla ga-eche oge mana ọsụsọ chukwu ma nke onye nke etere blak ihu onye ọbụla machara mma mana ọsụsọ chukwu ma onye bụ obi ọjọọ n'obi ọkụ na-enye ife mmụ na-ekwu smodonia. So, according to the last message of Commander Gentle, the Yahoo, when he asked the people of Arondizog or Okigwe to vacate the premises at the moment, if you are a man, if you cannot be able to stand what is coming, that the person should leave and wait until everything calm down. You can see that he made a point. You can see that he knows exactly what he is saying. Now you see that the Musa guys are already arresting any young man they see on the road. That is what Gentle the Yahoo is trying to prevent, telling people to stay away from Okigwe or Arondizog at the moment. I don't know why the Musa guys will be arresting any young man they see on the road. They are even the one that is instigating fear into people. I don't know. Why don't you go inside the bush? Why don't you go inside those areas that you suspect, or let's say you suspected that the Biafran liberation guys are staying or camping? Why would you be arresting people on a normal road, or people that are going on their daily business? You just stop your vehicle, arrest them, throw them into your truck. You can see that level of intimidation. That is even the more reason why people are running away or staying away from their villages. It's not even because of the Umoma. It's not even because of the Biafra Liberation Army. People run away from Musa guys anytime they sighted Musa guys. It's not even Umoma. This small thing happened to the room. Can't run right around, maybe so I enjoy myself. I don't know these people. They wear black and black with bows, like two bows. They are shooting gun. They are also like any guy you really see, they carry the guy. They go carry the guy. They carry bows, two bows. Like they are shooting gun, face me and face you with all this army people. The small gun when they shoot today. You're listening at the talk. Like you don't understand what I'm saying. I said we never know what's up. Should they keep person? I be no keep person. Waiting me, I know. Waiting me, I see with my two eyes. We say, they are like what's it called? They are catching people, like they are arresting people. Like there's these two guys that came to buy something in Mandos. So immediately they are coming out. See the boss, like they shoot gun for up. So see their boss, they drive back. Everybody don't run. So me, I run inside my doors. From the show glass that I saw them. They arrest the two guys. So the bike man now rush and just like run. And in fact, he dropped his bike. The bike man dropped his bike and run away. So we never know. Maybe they keep person. I bet they don't keep person. So guys, thank you for watching this video. Remember to subscribe with us. Magnetic Jig TV, for we remain the best. Bye.